bịakwanụ nụrụ ka ndị Fulani si wee gbu di na nwunye na n'Igbo na-akọwazikwa na Hausa abatago Ọka na fa agbagokwa ebe niile okirikiri na fa na-adakpozikwa ụmụ nwaanyị ma ndị onda eji ma ndị elugoro ife eji nwaanyị eme na onwekwa nke ndị Fulani fụrụ hapụ na egwu na-atụzikwa ndị mmadụ ijekọ nri n'ime ọfịa na ndị Fulani juzikwaru n'ime ọfịa. Onye na-etinye ife a wee na-asị na ya na-akpọ gọvanọ Anambra steeti ka ọ gbatalụ fọsọ enyemaka na si na Enigbo na si na Ọka na ya ka o ya esi wee hapụ ife niile wee na-eme. Ofu onye nọ na kọmentị wee na-asị na a na-akpọ gọvanọ na gọvanọ ya bụ ndị nche nọ ndị nche obodo ka a ya ejide na faso n'infọmatị ndị Fulani na si kedu ka esi wee jide onye Fulani tọje nwatakịrị nwa okorobịa a na-akpọ Emmanuel na ndị otu ya. Ndị nche ejidelufa under 5 hours onye Fulani gbapụ n'aka ndị nche. Ọ na-abụ na onye Fulani na-eme isi ka onye Fulani gbajeru ebe ndị anụnwa nọ ọ na-agwafa na feche na ndị nche ya egbufa na fa nwere infọmantị everywhere. Ọnọho ndị Igbo na-eme onwefa ọha ndị Igbo bụ agbụsị do n'akwa wee na-agbagbusi onwefa. Kedu ka a ga-esi wee jide ndị Fulani na ọ bụrụ na ndị be anyị akafa adịghị na ya bụ ife ka ọ na-aba ndị obodo kụọ ogene ka eje jide ndị Fulani n'ime ọfịa. Onye bụ infọmantị fa ọgwafafa gbaferu na tata na-abịakwa ejide onye Fulani ejide atọ hapụfụ ya ọ gbaferu. Kenu ka a ga-esi wee chụba ewu ojii bifo chi eji na-ahụkwanụ ndị Igbo na ndị Fulani na-achọkwa ịchụpụkwa anyị n'oge na-atụghị anya. A na-aya moto odirela ada nkoto onye Fulani ka o si egbusisi ndị mmadụ o nwere igbu mmadụ karịrị nke ya na ndị Fulani na-egbu. Anambra State Governor Professor Chukwuma Soludo ọmụnwa bụ General Fearless Voice. Ajụjụ ka m chọrọ ịjụ gị n'Igbo how many minutes n'Igbo to Ọka? Olulu 3 minutes. N'Igbo so na capital Anambra State nya ka Fulani ji egbe jide mma wee si n'ime bush wee bata egwu wee kwe Fulani wee bata na n'Igbo wee gbuo nna na nne gbucha afọ gbuo fa ka esi egbu oke bụ ọfa ka esi abọ ọkụkọ. Wee jụọ Prọfesọ Chukwuma Soludo nya ọ bụgola eziokwu na alụ gbaa arọ ọbụla omenala. So ndị Igbo nọzi ka Fulani na-egbu ndị Igbo na ndị Igbo anafa na-egbu underage girls amanta get terrorist. So ndị Fulani enyenafa sign alụfa gọọmenti sign wa steeti gọọmenti Anambra sign wa na Fulani nwere right igbu onye Anambra chụọ fa n'ugbo batakwuo na be onye Anambra gbuo nwunye ya gbuo the whole family. So ọ bụgolu omenani nke a bụ first in the history. Omenụrụ na gọvanọ niile even Obianọ mechara alụ niile a ga-eme mana Fulani abatabero bụ onye Igbo na Anambra steeti. Even Fulani aka abatara na kapasi wee bata kịta n'ime ọfịa fa na-azọ onwefe azọ mgbe Obianọ bụ gọvanọ. Ya ka ịbụzi gọvanọ onye ka njijụwa gị ife a niile ị na-eklem na ị na-alụ na Anambra steeti kedu ndị ị na-alụlụ ya ọ ndị Anambra ka ị na-alụlụ ya ka ndị Fulani? Eche m na ife gọvanọ batalụ n'obodo wee bụrụ gọvanọ steeti obodo bụ i-protect lives and properties. Ka njikwa gị ọzọ Prọfesọ Chukwuma Soludo agụ na-eche mba ife ọmụlụ na udo ga-achị ife ọmụlụ. By the way, kedu ife o ji wee bụrụ na enwelụ udo ga-achị nwa agụ na-eche mba? Why 2 names? Why na ọ bụrụ ofu afa? Maka ọ ga-abụ ndị udo ga-achị committee offense asị nọ ndị agụ na-eche mba asị nọ ndị udo ga-achị, ndị agụ na-eche mba committee offense ndị udo ga-achị asị nọ agụ na-eche mba na dise na Anambra steeti. Chukwuma Soludo ajụ na-ajụ gị bụ udo ga-achị na agụ na-eche mba kedu ọnọdụ fa ịkpọlịa security outfits? Security outfits ọkwa ka achụwa onye ọbụla bụ onye ori bụ kidnapper. Kedu ife agụ na-eche mba na udo ga-achị ji rapụzi ya Fulani? Agụ na-eche mba na udo ga-achị wee kpokọlụ the whole youth ndị Anambra niile ewee lụọ sel 100 and something wee kpolụfa onye n'ime. That means ife ominu bụ na gọvanọ Chukwuma Soludo kpọrọ youth ndị Anambra steeti ka o wee nyere ndị Fulani aka wee je lụọ sel lụọlụ ndị agụ na-eche mba
na ndị udo ga-achị sel ewee kpokọrọ youths are now 100 and something to 200 ofe a kwesịrị Boko Haram Fulani deli n'Igbo wee gbuo nne na nna ọkụ ife alụ ka ọ bụ ije na selu niile a ịma mfofu onye Fulani n'ime ọsọsọ youths na ọbala ife dịzi ọbala ndị Igbo eme ọbala ndị Igbo dị mma igbunu mana ọbala ndị Fulani adịrọ mma igbu chaunu ndị gọvanọs chaunu ndị senators chaunu representatives chaunu House of Reps chaunu ndị ọhaneze ndị Igbo ọ bụkwala ma fa conclude go na egbuchi unu nwa bụ ndị Igbo ka unu mara ya kịta